ọsọ ozigbo ọ bụ Kpakpando ka ị na-ege n'ụlọ ọrụ kara aka ya bụ ụlọ ọrụ ekwurekwu Solid FM, ụlọ ọrụ kara aka na-agbasa ozi ọma n'ụzọ pụrụ iche. Anyị gwara unu dịka m si kwuo na mbụ na anyị ga na-akọwala unu ka unu ga-esi wee na-ama ndị dibịa ụgha, ndị amụma ụgha, ụna na-ama ya na-agbafuru ha n'afọ a, nke ị ga-eme, ị ga-eji aka gị wee mee, ijiri aka gị wee mee, maka a na-ekwu ihe ụfọdụ adịghị amagasị, a ga na-atụpe ya unu, na-agwa ya unu na anụ ya, iwere mkpa, iwere ndidi, chọba ndị ji eziokwu alụ ọrụfa. Abụ m Chizzy Ane, mụ na onye otu m ezuga ebe a maka na ọ na-agba izu ụka ahụ eru udene na-atụtụ ngịga. Amechi Ugwuelu awụchigo. Amechi, kelenu ndị Igbo ka a mara na ị nọ ya. Igbo daalụ nọ, anyị ezurugo ka anyị si eme ya bụ Chizzy daalụ. Ama m na ndị Igbo na-ege anyị ntị ejikọrọ kwado. Ọ dị mma. Nke mbụ bụ na ewe ndị bụ ndị dibịa ụgha, ewe ndị bụ ndị amụma ụgha. Kedu ka ha si ama ha? Ama nsị ma ọ bụ anwansị ka ha na-eji emekarị nke ha. Ije na ebe ha na-agba afa, ụdị ihe ị ga-afụgasị ụfọdụ bụ n'ime ọhịa ka ha ga-anọ. Otu anyị si eme ya na ejije, ebe a ka ha si mụta nke ha, maka na ndị ejije bụ ndị so metọọ omenala, mebie ndị dibịa eziokwu, wee kpọbatazie ndị ụgha, ya bụ ndị na-eme ejije nke Naịjirịa. Ihe a niile ha na-eme ọ dịghị eme, ọ bụghị eziokwu. Ije na ofu obodo, ofu ebe, ofu eji chọta ofu ebe ezigbo dibịa, ụfọdụ n'ime ha na-ebi na-agụzi ugbu a. Ya bụ ndị bụ ezigbo dibịa na-ebi na ebe obi nna ya maọbụ n'ebe ndị mmadụ na-ebigasị. Mana ịfụ dibịa ụfọdụ ka m na-ekwu, maka na ebe aja anị dị iche na obi afọ dibịa. Dibịa ọbụla ịfụrụ gbupụrụ obi afọ ya maọbụ si mba ọzọ wee na obodo ọzọ wee na-agba afa, ị ga-eyo ya eyo. Ụfọdụ wee ike na-arị n'ebe agụ, ebe ọ ga-abịa ije sie aga n'afịa na onye nke a na otu o ji biri ebe asọ ya na ọ ga-adị ike. Nwanna o mesịa n'aba na ọ na ebe obi n'ebe ndị mmadụ bi. Ihe o ji chọọ ebe a bụ ebe ọ na-anapụ ndị mmadụ ihe. Ọzọ dịka ibe ya bụ na ha na-eme amasị dị iche iche. Iwe ike ilu ebe a efe ebe ekedere agwọ, maọbụ ife ebe esere agwọ, maọbụ see nwaanyị India akụrụ agwọ na-arụ ya. Ụfọdụ ndị ga-aghọtakwa n'ụbụ, ụfọdụ bụ ndị ga-eji akwụkwọ nsọ nke nnukwu ife ebe e dere egbim, ọ bụrụ dibịa, ọ bụrụ na onye amụma, ị gaghị ama nke ọ na-eme eme. Ije ebe a ọkwa ego ka a na-akapụ gị ego, emesi amansa ga-eme akapụ gị ego. Ije na ndị a sị na ha bụ ndị amụma, nwanne, ije ebe a ọ bụrụ na ịnwetaghị na ọ bụ ụka ka ọ na-aka ka ọ bụ omenala, ụfọdụ adịghị, ọ bụkwa na omenala, ọ bụghị ụka, nwanna asị ebe a gbapụ n'ọha ego. Ha bụkwa ndị ga-apụta wee na-agba akaebe ihe e mere, ọkwa ndị otu ya, maka na ha na-ewe ndị ahịa. Ụfọdụ bụ tupu ị na-ekwu nnukwu ego ka ọ ga-ebu ụzọ budo gị n'ihu, si gị na ị ga-azụ ụfọdụ mmanya ka ọ ga-ebu ụzọ si ewe ndị na-anapụcha mmanya ya na ndị otu ya ga-aṅụgodu chaa isi tupu agwa gị ego na a ga-eji napụ gị nke a ga-anapụ gị. Ụdị ndị a ha juru eju zielụfa n'afọ a. Na iji maatụ, ị ga-afụgo ndị a na-agba n'oyoyo na soshal midia, na nke na-agba ọtọ na mmiri na ihe ndị ọzọ dị iche iche. Ọkwa a na-anụ na ndị ogbe ọgụ, ndị uwe ojii na aka akpara na ya, nke si na ya ga-akpọlite ozu nwụrụ anwụ, ozu 7 olu ụbọchị ọ ga-akpọlite ya. Maazị ije ya na ndị uwe ojii, maazị n'ozi maka ya. Tupu ọ na-eme nke a na-achụbana ya ọsọ, o wee bido
na-ekwupụta na-ayọ mgbaghara ndị ọ napụgasịrị ihe na iche iche ndị a napụrụ ego na-ayọ mgbaghara osi ebe a osi ebe a ọyọ ndị ọchịchị ọyọ ndị ndịda ọyọ ndị ukwu ọyọ ndị nta ọyọ ndị ụka ọyọ ndị niile na-ayọ ha biko iji gosi gị ụfọdụ ndị ime ha na-agbafuchi maka na ana na-achụzi ha ọsọ. Ihe a niile bụ mbọ anyị na-agba iji fụ na gị onwe gị ritere uru Chukwu, na gị onwe gị ritere uru ọdịnala, na gị onwe gị ga-ahapụ ndị ga na-asa gị isi jiri obere nke ị ga-eji wee mee ihe dị mma na-ebunye ya ndị ọsa isi. Biko anyị na-asị gị n'afọ a zielụfa idebe aka gị ọcha wee na-eme ihe kwesịrị ike na-emesapụ ahụ. Chukwu okike o siere gị ike oduje gị na ndị eziokwu, ndị dibịa eziokwu ka dị ya ha nọrọ na be nna ha, nọrọ n'obodo ewe agbata obi ha na be ha ịfụ na ndị mmadụ na ha na ndị mmadụ bi. Ị gaa na obodo ịfụ na ndị nna nna ha so na ha were akụkọ na ịgba afa ma ọ bụ ịgwọ nrịanrịa si na ezinụlọ agba. Dibịa ọgbara ọfụ ụfọdụ ma ọ bụ dibịa ugbu a eziokwu ụfọdụ na-abụ ndị aka ji ọfọ, ụfọdụ bụkwanụ ndị isi nchụaja n'obodo ha maka esi aga mmụọ ha ka dị. Mana ndị a gbara ọfụ ugbu a ndị a nọgasị n'ime obodo, ụfọdụ nọkwa n'ime obodo na-akapụkwa ndị mmadụ ụmụ obere ego. Ịfụ na ndị niile ije ebe a ịfụ na ndị niile ga na-abịa ya na ha na-alụkọ agaghị abụ ndị obodo a, maka na ya na ndị obodo ya niile agbata obi ya niile adịgo dị n'ilo. Ụmụ ihe ahụ ọ na-afụ ewedị ihe o ji ndị ọ gaghị eji ndị agbata obi ha kpọrọ ihe. Otu a ka ị ga-eji wee mara na ụdị edo otu na o jighị eziokwu aga. Ijekwa nje na agbata obi je jụọ ajụjụ, jụọ ya ụdị dibịa sị gị na anyị na-aga. Ejekwana na ndị ọgba tumtum ụfọdụ na ebe ndị ọgba tumtum ụfọdụ, maka na ụfọdụ n'ime ha na-agbara ọsọ ahịa. Ime nchọpụta ịfụ na ya na ndị obodo adịghị na mma, mara na ụdị dibịa na-ewe ka ọ dị. Dibịa bụ eziokwu na-abụ ụzọ si na ụlọ wee mara mma pụọ n'ama. Ọ na-eji abụ onye o jidere na agbata obi asị ya biko gbajebe na nke onye dị otu a, maka na ije ebe a na ị ga-enweta enyemaka. Mana dibịa ụfọdụ nọ na obodo ụfọdụ o nwee ike ọ nọgoro ebe a obodo na-emepe, o bụ ụzọ gaa n'ebe a obodo wee na-emepe wee mepere ebe a, ya na ndị obodo anaghị adị na mma, maka na ụfọdụ ndị obodo na-akacha obi wee gwa ya nke bụ eziokwu. Ụfọdụ ha na-ezekwara ndị obodo ka a ghara ịbịa gwa ya nke bụ eziokwu, ọ bụrụ ya na ndị mba ọzọ na-emekọ. Ụmụ ihe a niile bụ awụwọ ndị dibịa ụgha na ndị amụma ya na-eme. Amechi na ebe Amechi tinye ọnụ n'okwu a maka ndị dibịa ya ka anyị na-ekwu maka ya. Ị nụrụ na nke si na ya ga-akpọlite mmadụ 7 na mkpụrụ ụbọchị 28 nke ọnwa mbụ a afọ 2021 a na anọ n'aka akpara na ya. Nwanne m nwoke ịma na mbọsị izizi ihe abịa ndị gọọmenti steeti Anambra degharị akwụkwọ ma ọ bụ ha wepụtara akwụkwọ wee kwuo okwu ka o si wee dị ha n'ihe nwoke a na-eme. Ihe pụrụ m n'ọnụ bụ kedu ihe dị iche n'ihe onye a na-eme ihe ndị ọtụtụ ọzọ na-eme. Kịta ọ dị mfe ịchọta ịfụ onye amụma ụgha maọbụ dibịa ụgha karịa ka ọ ga-esi dị gị ịfụ nke bụ ezigbo ya. Nju ụbọchị emego ndị mmadụ a na-emezi ihe a na-emegbu ihe isi ike. Na mgbe gboo mmadụ ga-apụta ọ sị na Chineke akpọghị ya o buru akwụkwọ nsọ. Mmadụ ga-apụta na agwụ
egosi gị awọrụ gị na ya ga-emewezi nka na mgbe gboo ihe anyị na-afụ bụ na onye a bụ dibịa maọbụ na onye a bụ onye ụka onye nkọwa maọbụ onye nkụzi ụka onye amụma eze nwanyị dịka si wee mgbe anyị na-etote nwaanyị bụ dibịa bụ eze nwaanyị o nwere ihe gbasara ya na ụka ezigbo dibịa nwoke ịma na ọ dibịa ọ na-eji ụka mana chere Chizzy mana o nwere mgbe anyị bịa na mgbe etebeghị aka ị bịa fụwazịa onye a na-akpọ ọkara mmadụ ọkara mmụọ arụsị na-eji ụka oje na mmụọ nke a bụ na orie ndị obodo orie ndị ụka mgbe na-asị ọkachukwu si eme ọka o si alụ maka na mma na eziokwu na Chukwu kere ma dibịa ma onye nkụzi ụka ma onye amụma ụka mana Chukwu kere nwaanyị wee kee nwoke o mere nwoke na nwaanyị ka ọ bụrụ ofu Chukwu kere ihe wee kee ọchịrị o mere ha na-abụ ka ha bụrụ ofu mgbe ihe niile bịara o si n'ihe etu mmadụ si wee kwenye n'ihe nkwenye ndị dibịa na-arụ ka ndị be anyị si wee kwenye mana mgbe anwa mgbe ụka abịabe ejiro m n'aka dịka na a na-enwe ọ ga-esi wee dịgide mmadụ apụta wọriwe ndị mmadụ na-abụzi dibịa maka na dịka isi ekwu mgbe anwa amechi dịka isi ekwu na gboo ndị ịmana imetụrụ ọnụ na eze nwanyị ndị eze nwanyị amakachasị oge a na-abụ ndị na-eji ime ndị na-eji mkpa akwụ na mgbọrọgwụ ndị a kachasị dị ihe gbasara mkpa akwụ na mgbọrọgwụ ewere onye ire nrọnrọ sị na nwaanyị a ije na nke nwaanyị a ewezi ka o si dị ma ndị dibịa gboo ịzọgodo ndụ ewezia ka esi mmadụ chọzie ime ihe maọbụ na mmadụ chọrọ ịmụ ọrụ aka ewe ndị dibịa a ga-esi ije gbalụ ya afọ ka amala ụdị ọrụ aka ọ ga-amụ ụfọdụ na-abụ ha chọọ ịnụ di maọbụ ịnụ nwaanyị ka eje jụọ esi na ebe a nwaanyị a ụdị a na-ejezi n'ụgwọ eme ugbu a na ọ bụ na a ga-amụ nwa n'ebe ebe ahụ maọbụ na ọ gaghị amụ ihe a niile a na-enyochagasị ya oge ọ na-afịa arụ na ije na nke dibịa ọsị gị na onye na-egbu gị nọ nwanne gị ma o nwee ike ọsị gị nekwa ihe ị ga-eme na ihe ị ga-eme na ya mechaa ihe a gị na-apụo na onye ọbụla ji gị aka na o chegharịrị na ọ ga-afụ ihe ga-eme ya oge ka a na-abịara igbu mgbu owe na ọ ga-afụ ihe ga-eme ya mgbe a nwakwanụ ị nwekwa ike ịnọkọta ofu onye na-eme ajọ ihe ọnwụọ mgbe a nwakwanụ ka obodo niile ga-eje na anabe ha dịka na mbido arụ maọbụ na o nwee mmụọ ha na-agụ ekpechara chi ha wee kwuo na onye ọbụla bịara ebe a n'obi ọcha na aka nkwụmọtọ na aka ịdị ọcha na onye ọbụla na-eme ajọ ihe nekwa ana sorokwa onye ahụ ana nwanne gị nye gị ọjị ịta okunye gị mmiri ịṅụọ mana kịta mgbe anwa onye dibịa na-arụ ọrụ dịka onye arụ na-aya ịma na-ejewe na nke dibịa mana kịta ndị amụma ụgha nọzi ma ndị dibịa nọzi kịta ga-abịazi onye nwere ihe na-eme ma ọ bụ dịka na arụ na onwere onye dị ndụ ara ada ya ife a ga-eji akwụkwọ na mkpọrọgwụ wee mee ewee sị gị nọ mmadụ na-eme gị n'elu ihe mere mbọsị abụọ gara aga na obodo a na-akpọ Warri na Delta steeti nwatakịrị nwa ntorobịa na-agba egwu jere wee nwụọ ọgwụ wee gbuo onwe ya kedu ihe mere onye pastọ gwara ma mịasị ya na nwa gị nwoke a na-achọ ka o were gị wee kwụọ ọgwụ ego ihe a wee gbawa nwatakịrị obi ogbuo onwe ihe niile a na-emezi kịta bụ nekwa onye ji gị aka nekwa onye ji gị n'ụkwụ nekwa onye ji gị n'isi mere na nkewa ji karịsịa n'obodo nkewa karịsịa ekwe a niile ewu niile mgbe ekeresimesi mụ na ndị be nna
na be anyị mkpụrụ ụmụaka niile ndị anyị nwere ike ije na be ha ndị agbata obi ha jere ndị anyị nwere ike ije na nke ụmụnne anyị ha jere mana nkịtị ya na-agwa gị bụ ị na-agasị ha kpachara anya ebe idu ụmụaka eje na-asị kedu ihe ga-eme ha ụmụaka amasịbe nna ha o wee bụrụ ihe ndị dibịa ụgha na amụma ụgha na-eme onye agbara mbọ asị ya na mmadụ ji aka onye ji onwe ya aka ọ chọwa onye ji aka ịmana ya ọ da amasị anyị asị anyị na anyị ji onwe anyị nụ anyị nwa mere anyị ada aga n'ihu kama ị ga-abịa jụọ onwe gị ajụjụ ọ gịnị ji gị ihe anyị na-eme ọfụma ọ dị mma achọwa onye a ga-akpọ Amaechi ịma ọ dịka ndị a na-esi na ha na-asa mmiri na ha na-asapụ ọchụ na ha na-asapụ nke ọzọ na-eji na mmiri ụfọdụ ụdị afọ ha na-aza eze nwaanyị na eze mmiri na ihe ndị ọzọ nke onye nke ọzọ ka eji ugbu a gịnị ga-eme mmadụ pụta ọ sị gị na ya ga-ege ihe ị ga-eji na-eji ewe ego mbute ma o nweghị aka ọlụ ọ sị gị na-atụ ọlụ ma ị na-atụ ọlụ ma ị na-eme nke ọzọ ma na a ga-eme gị ya sacha onye ahụ eji were ego mbute ọ bụrụ na ọ ma na-eme ụdị ihe dị otu ọ ga-agwa ụdị onye dị otu ahụ gịnị mere ọ kpọrọ ndị bịa niile maka na ije na ụmụnne ogbenye ka dịkwa ebe ahụ ijekwa ya na onwe nwerekwa o nwere ihe niile mana ewe ezigbo chi gasị ka mmadụ je napụ mmadụ ibe nke ya n'ike na ụzọ ahụ akọ na uche ihe ndị oyibo na-akpọ common sense n'ihe eji eso ụwa akọ na uche ndị be anyị mana akọ na uche dị mgbe a sị gị na dibịa gbachara gị afa ịgbara onwe gị iwere uche gị gbara onwe gị kedu ihe na-ekwu bụ na onye dibịa na-arụ ọrụ na-ele ada ekwu maka ya dibịa na-arụ ọrụ na-ele ada eme ka o gosi ya na onyonyo ka onye ọbụla fụ dibịa na-arụ ọrụ ọ ga-abụ ọrụcha anya na ịma na ya na mmụọ rụrụ ọrụ ọ dị eme ka ndị mmadụ bịa nke a bụ ịfụnanya ikwere ịnụ ịgwa nwanne gị ọ bụrụ dibịa ji aka agbasa ozi onye a ji aka agbasa ozi na-akpọ akara ekwentị ya ọ na-akpọ akara ekwentị ya sị gị bịa ego wee na-achọ ọchọ na-efesi ya na mmiri mana abịa na nke mmiri ka m gwa gị Chizzy mmiri ikuku ọjị anwụrụ aja ana ihe niile Chineke kere eke enwere ike iji ya wee mee ihe dị na mmụọ ma ka anyị na-anya na ihe gbasara ụka nwa amadi bụ chukwu nke ndị ụka mmiri chukwu abịa mee akwọ mmadụ aka n'isi wee were mmiri wee nabata ya ụfọdụ a na-asụnyekwa ya na mmiri ya bụ ihe na-ekwu bụ na ncha niile nwere ọrụ ha nwere ike ịrụ ọrụ a ha na-arụ na ihe ga na-ajụzi bụ ọrụ ha na-arụ nke ị na-afụ ọ ezigbo ya ka adịgboroja ị na-aghọta a na-efe mmiri nsọ mana mmiri nsọ niile ị na-afụ ọ nakwa na ezigbo mmiri nsọ enwere mmanụ nsọ a na ude nsọ a na-ete ọ na-abụ ezigbo ya ebe okwu dọ bụ kedu ka a ga-esi wee ma nke bụ ezigbo ya maka na ngwere niile aghọ na nna mmakpu Chizzy ọ maka nke ezigbo anyị ka anyị nọ ebe a wee na-akọrọ ụnụ ije n'ebe a na-eme ma nsị karịa ọrụ kwesịrị ịlụ akọnuche kwesịrị ime maka na oge ndị nna m bụ ndị dibịa nna m chenewan wee nọ ka na ugbe ka agba na nwafọ bụ onovo ọ na-abụ na-esi mba abịa ewere ka o si eme mmadụ ihe mgbe ọ na-ebu ụzọ eji ebupụta bụ akpa afa ya onye godo onye ahụ ọ ga-eyo ya o mechala onye ahụ ife ọ bụrụ nke ọ ga-agwa ya dịka isi kwuo ọ gbaa afa gwuo ya jee mee ụdị ihe dị otu a jee mee ụdị ihe dị otu a nke ị na-ama mmenwu iweta ụmụ ihe a ga-eji mee ya ọ bịa mere gị ya abịa mere gị ya efube ndị akadị ya bụ na ije n'ebe a ga-ebu ụzọ mere gị amasị gugoro ụzọ gwa gị chọfuo ya weta mpempe akwụkwọ a ga-eji depụtara gị ihe niile ị ga-azụ ọ bụ eziokwu na-ewe ihe ị ga-azụgasị maka na ụmụ ihe a niile a na-achọgasị adịghịzi ụfọdụ na-ewe ndị na-eji achọ ya nke a dị mma na ị ga-azụ ihe a ga-eji mee ya ezuzize ihe a ga-eji mee ya
ịfụbazi amansi ndị ọzọ dị iche iche biko amechekwuola ya na ọ na-abụ dibịa gbasa afa jiri echiche nke gị wee gbaa afa nke gị ejena dayara ndị amụma ụgha ndị nọgasị na mmiri dị iche iche wee na-efe onwe ha ajụ eme ihe niile a na-eme ọkachasị ndị a nọ n'ụzọ ije biko gbado n'anya jụzie na-ese dibịa ụfọdụ ga-agwa gị na-ewe nke gị wa ga-eji aka gị wee mee na buo unu abịa mere gị ya ị nọrọ ebe ahụ emere gị ya ịfụ ya ọ dịrị gị na mma mana ịdabanye na ndị a na-eme amansi ndị a ga-ebu ụzọ jụọ gị ego na ihe ndị ọzọ ma ọ bụ na-ewe ndị na-agbara ha ọsọ ya bụ ụzọ kpọta gị ebe a akọchanara ihe gbasara gị ejiri na ekwentị ka o sara ihe niile gbasara gị maka na ịkọ na ya ịdabakwa ebe a nke a gbasakwara gị ya bụ na ị ga-efe ise na enwere ka ihe ji eme gị na ị na-arịa nrịanrịa biko ọ bụrụ na ị were nrịanrịa na-enye gị nsogbu chọba onye ma ọgwụ a ga-enye gị onye odolo anya onye gị ọgwụ tupu ekwube ihe mmụọ wee ike ọ bụrụ na ọrịa ji gị bụ ihe mere oge ahụ na ihe ndị ọzọ asịba gị na ị ga-ezu azụ nke a nọrọ na mmụọ agaghị eji ọsịsọ wee gwọọ gị tupu anaba gị ihe mmụọ a ga-ebu ụzọ gwụọ ogodo gị amara na ọ bụ ihe mmụọ na ọ bụ ihe mmụọ na otu ndị dibịa si eme ndị dibịa na mkpa akwụkwọ na agbọrọ agba n'ụdị ọrịa na-enyere gị aka ọ dị ma anyị ga-agbapụ ekwentị ugbu a ka onu gbasoro tinye ebe ọnụ asị m nna anyị na-eche dibịa eze ọha ọ gbata anyị na ya na-eme mana ewe ndị si na ugwu nke mbụ ọ bụ akara ekwentị ya bụ 08029567274 08029567274 ọ na-enwe ya na 08072352991 ma ọ bụ 5745681 eze ọha na mbụrụ dibịa eze ọha na mbụrụ bụ akara ekwentị ya bụ 09055745681 m ga-ewebezi okwu unu ugbu a gwa anyị ihe gbasara ndị amụma ya ka anyị na-ekwu maka ya anyị na-ekwu ka a ga-esi wee mara ha ndị dibịa ụgha ejiri ebe niile ka ị ga-esi ziere ha n'afọ a ihe ị ga-eme bụ jikọdo ihe ị na-eme ị ga-ewerere ọrụ aka ị na-alụ wee gọọ ọfọ kpọkwuo Chukwu kere gị o wee za gị nke ọzọ dị ka ibe ya bụ na ị ga-ejide ọfọ aka gị dị ha ọcha ị na-akpọkwu Chineke gị Chukwu ga-azarịrị gị iwe ndidi mana ya adịna gị gbanụ gbanụ ka ị ghara ịdabara ha n'oge ahụ ọ na-adị gị gbanụ gbanụ ka a na-abanye gị n'ime abanye onye ahụ n'ime ewee nabaziri ya nke oji wetuo obi ya Chukwu ka Chukwu wetara gị onye eziokwu ma gị wee gị ihe mee gị mara na ewe ebe ị mejọrọ ma godoro na ewe ebe mmiri si baa n'opi ụgbọgọrọ idozie ndụ gị tupu ijebe na nke dibịa ewe nrịanrịa n'ahịa gị chọọ ndị ma ihe gbasara nrịanrịa chọọ ha iwe ndidi ka nsogbu gị ka e wee nyere gị aka ọ dị ma akara ekwentị bụ 009 ya bụ akara ekwentị ị ga-eji wee kpọọ ụgbọ bụ 09097711091 ị nwekwara ike ịkpọ ya na 09023111009 ma ọ bụ ịkpọ na 07050791009 ịkpọ anyị ịgbadata ekwentị gị ma ọ bụ ekwurekwu gị okwa iwe mee gwa m afa gị na-ebe iche akpọ afa gị na-ebe iche akpọ ọ dị mma gwa m afa gị na-ebe iche akpọ ekele gị nwanne ndị ka email ọ ga-adịrị gị na mma dịka okwu na-ekwu taa ka anyị ga-akasa avancha nnukwu ego mana ndị ajọ mmadụ aga-asị 200,000 ede mere gị 200,000 ji 200,000 dọla na zi agwa ihe mmebi na Igbo na chọọchị onwe ya dị ezigbo ga-abịa daalụ afa gị na-ebe iche akpọ
afa gị na-ebe isi akpọ biko gwa ya afa gị. Emeka gaa n'iru. Ọ dị mma, ọya ka anyị na-ekwu ihe a. Gee ntị ka esi achọpụta bụ ekwu na ya ndị ụgha na-ebu ụzọ anaghị ego, nnukwu ego. Ịgba afa ha na-agara ọnụ, ha ga-ebu ụzọ wee ha. Ụfọdụ na-eme ya, ị gaghị ama na ọ bụ omenala ka ọ na-eme, ị gaghị ama na ọ bụ ụka ka ọ na-ekpe ebe a. Ije ebe a gwago m na ụfọdụ ihe ị ga-afụgasị iwe ike ịfụ otu anyị na-ekwu. Ụfọdụ mgbe ike na-ewepụsịgasị ya ugbu a ebe ọ ga-anọgodo ụgbọ, ọ gaghị abụ na be nna ya, ọ gaghị abụ na obi nna ya. O nwee ike afọ amara ha na obi nna ya, ọ bụ na osiri obodo ọzọ wee bata obodo abụọ jee bichapụ n'agụ ọzọ dị ka ibe ya. Bụ ka ị ga-esi wee ma ya enwee ike iru ebe a, ifo akwụkwọ nsọ, ifo osisi ọfọ, ifo ebe e gburu ọbara, ifo ebe edobasịga ya akwa mmemme maọbụ akwa dịgasị iche iche. Gee ya otu ha si eme ya na ejije ka e wee na-atụ egwu abata. Ihe a niile bụ ụmụ ihe ị nwere ike iji wee magasị ya. Ọzọ dị ka ibe ya bụ na ndị ahụ ihe na-adị ha n'ọnụ bụ ego. Ha anaghị enwe obi ebere ịnabata mmadụ. Ilu ebe ahụ ụfọdụ n'ime ha ga na-atagasị anyị naghị ekwu isi ha na iji ego iwe ewebe ha. A na-enwekarị iwe ego ka ha na-ama ụzọ ọbụla ha ga-eji napụta gị ego ka ha ga-achọrịrị. Ha ga-ebu ụzọ tinye gị ego n'ahụ. Dịka anyị si kwuo, a ga-agbakwa gị afa sị gị na ọ nwere ike ịbụ mmadụ na-eme gị na onye nke na-eme gị bụ ihe a na ọ bụ onye agbata obi gị. Ahapụ ihe ị bịara ime kọba ọzọ. Imirikiti n'ime ha agaghị, ọ bụrụ ihe a dị gị n'ime obi, ikwuo nke bụ eziokwu, agaghị agwa gị ihe bụ mkpa gị. Ihe ọ ka a ga-agwa gị belụsọ na onye gbatara ha ọsọ afịa na iburu ụzọ kọọrọ ya ihe iji bịa. Iburu ụzọ kọọrọ onye gbatara ha ọsọ afịa, ya wee buru ụzọ jekwa ya, ị naghị abata, ọ na-etu gị afa. Ọ sị gị ọkwagwa igbo onye, ọkwagwa igbo onye, ọkwagwa igbo onye nke ọzọ. Ọkọbara gị akụkọ. Gwa m afa gị na-ebi iche akpọ. Afa gị na-ebi iche akpọ. Ekele gị Wabueze. Wabueze o teela. Ndị ka email. Daalụ nwanne m, daalụ. Afọ gị bụ nwoke nwere ọgbọ na-eji eme ọgbụgbọ. Daalụ, daalụ. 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 Ha ka ọha bụ ndị na-apụ Chukwu okike anya ndị na-ejide gị n'oge na-edetụta ụka n'oge na-eme ya. Mana ụbọchị ikpeazụ Chukwu okike gbara ndị bụ ndị nke. Gbam, nke a bụ eziokwu. Ihe na-eme ya jide ike kwụba aka ọtọ. Ise. Ụka na omenala okwu Chukwu ka anyị niile na-ekpelu. Eziokwu. Abịa ihe eji ama ajọ dibịa bụ dibịa ọbụla ị bịara be ya si ya na ihe na-eme gị, o buru ụzọ si ịgbalụ gị afa. Ọ sịghị na ihe eje bute 1 crate of carton mmanya na biskit, cabin biskit. Isi ya na ebe ị nọ, ebe ọ nọ na onwekwa ebe a na-eri ya tata, ọ sịghị jee n'akụkụ ebe a n'ihi akwụ ya. Ebe ahụ ị na-eji idekwu, idughela ebe ahụ ị na-eji idekwu ya sị gị na mmanya na a na-eri ya n'ọnụ 250 ichu n'ọnụ ritel na ọbụghị hotel. Ekwuchi ụgwọ ekwutere ya, onye ahụ igori ya bụ nwunye ya, maka ndị biskit ahụ bụ nwunye ya bụ ihe ahụ. Ọ bụrụ na ihe azụchagbụda sikreti ahụ, iwere ofu nụọ ịṅụcha okwu, ọ dakwa gị ego afọ ya anaghị nwere ike ịnọ n'ugbo 3,000 4,000. Ọ nacha gị, ọ gbachala gị oburu ụzọ ka ịkwụ ụzọ n'ahụ. Ọ bụrụ na inyere anyachagbu mmanya ikwu ụgwọ mmanya igotere ka ị na-ana ka a na-ebugoro mmanya ahụ bụ Chukwu azụ na shetu nwunye ya. Ọ ihe eji ama ajọ dibịa. Onwe onye mkpọrọ ahụ mana ka anyị na-akpa n'iko. Daalụ, daalụ, daalụ. Si na-ekwu nke ọbụla si nyere ama nna ya dee n'ime ọfịa. Nwanne m dibịa gbakwalụ gị afa gba uche gị. Onye ọbụla kwụba aka ya ọtọ ka ndị ọzọ tinye ọga m Chizzy na-ada isi n'oge m. Daalụ. Daalụ. Ọzọ dị ka ibe ya bụ biko ụmụ nwaanyị anyị
ana m ayọ unu ọkachasị ụmụ nwaanyị na-achọ nwa na-achọ di ihu nna afọ elika ndị ajọ dibịa bụ n'ụbịa ụfọdụ n'ime ha achọba ụzọ a ga-eji tinye unu egwu n'ahụ ka ha dị na unu nwoke ọbụla dibịa ọbụla mere ya ije ebe ahụ ọzọ ịma na ọgịwa na-achọ ya ọ bụkwụrụ ebe a sị na ọgwụ ya ejide na gị ụbọchị ọbụla i jere na nke dibịa ọsapụ anụ si gị ka ya dị na gị ma ọ bụ na ọgwụ ya ga-agwọrọ gị na ọ ga-eji mmiri nwoke rụọ ọrụ ebe di gị na-anọghị nso e ga-emerịrị gị ya ịkwụkwa ya ụgwọ ọ ga-eji mere gị ya ụfọdụ eje na ụlọ nkwari na ọnwụkwụ ọfụ na ihe nwaanyị na-adịrị ya mkpa ebe di gị na-anọ ya na ya ga-anọ ya ma ọ bụ akọtọba di gị o nwere ike ọ sị na ihe na-eji gị bụ di gị ka o si o butagha ụdị abịa nwaanyị ezi nwaanyị biko gbaa ọsọ zere ndụ gị ka ndụ gị wee fọrọ gị ụmụ ihe a niile bụ ihe eji amacha dibịa anyị na-egbuwa tiwa akị oyibo nsugbe ka ị wee na-aghọta n'afọ anyị achọrọ ịnụ na dibịa nakwara gị nke a mee gị nke a mee gị nke ọzọ ha were ezigbo dibịa ije ebe a ha ga-akọrọ gị gwa gị alụchara gị ọrụ asị gị ọrụ dị mma gị bịa kene ha a na-eme ya na gboo amechi oge na-asa anyị kwarapụ na mpịacha okwu gị ikwuchago ya anụ mana ka o si wee dị biko ajọ ụbọchị na-ebute ajọ ọnụ ihe ndị mmadụ na-emezi kịta karịrị mana onye ọbụla hichaa aka n'anya onye ọbụla kee ncha onye ọbụla mara na otu abụghị ezi etu Igbo si wee kwuo ya na mbụ anyị si na-ekwukwu ya taa ma ka ga-ekwu ya echi na dibịa gbachara gị afa gbara onwe afa maka na ọ bụrụkwa na ihe niile ọ bụrụ ka akụ elu si ada n'ọnụ ka o si atọ daalụ ọ dị ma otu a ka anyị ga-eji wee ji nwayọọ wee pịachie anyị na nke tata wee na-asị na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma biko ụmụ nwaanyị anyị zerenụ dibịa n'afọ a chọọ ije jee mara dibịa ma ihe ekwe na-akwụ ụfọdụ ụmụ nwaanyị Igbo nwekwa ike isukwu unu ije si na ọ bụ nwaanyị ibe gị ọ lafụkwa gị ya bụ onye ọbụla fiesta na a ga na-ekwu ya izuụka ọzọ anyị na-apịachizi ntọpụ ịkọwara ụnụ ụmụ ihe a maka na ya chọọ ka onye ọbụla ka awolie unu n'afọ a ọ bụ wolie onye ọbụla n'afọ ka ndị dibịa maọbụ ndị amụma ya wolie unu n'afọ ọ dị mma anyị afọzi eze ọha mana iwe ike iwezi ya na 08029567274 08029567274 ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma asị mụ onye ọbụla fịa ise n'anya ndị dibịa ụgha ndị na-eme ihe dị otu a na-achọbago ụlọ ọsọ obere oge ihe ahịa ịfatara na ize na-anapụ ndị mmadụ ejide gị iwe isibe igwe n'ime ndị ọ bụrụ na etigbuo gị ndị ọchịchị ejide gị ndị ogbe ọgwụ ejide gị isie igwe n'ime oge ahụ taa afụ ịfụ ka onye nke ọzọ na-aka na-ayọ aka dukwara elu ụfọdụ na ha agbafucha ọsọ maka na ala Igbo Chukwu kere Igbo ebinego ịchụrụ ndị ajọ mmadụ n'ala Igbo chụpụ ha abụ m Chizzy Ani ọ ga-adịrịrị nwoke ma dịrị nwaanyị ma jekiri ihe niile nke anyị mere ọ dị na Kpakpando TV na YouTube iji ebe a isonye sọbskraịbụ ọka iwe n'afọ ihe anyị na-eme Kpakpando TV nọ na YouTube ị nwekwara ike iwe m na Facebook chọba Chizzy Ani ma ọ bụ ije na Facebook ị ga-ewe Kpakpando TV na Chizzy Ani Kpakpando TV anyị nọ na Facebook ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma abụ m Chizzy Ani ka ọ dị nụ No, I can't trip to it. I go use them from there.